Christ is the true vine. I am the vine. My Father is the vine dresser. Whoever abides in me, and I in him, will bear much fruit. Apart from me, you can do nothing. Lord, help us to remain in you always. May our lives bear fruits of love, faith, and service. Amen. Yo soy la vid, mi Padre es el viñador. El que permanece en mí y yo en él, ese da mucho fruto, porque separados de mí no pueden hacer nada. Señor, ayúdanos a permanecer siempre en ti, que nuestras vidas de frutos de amor, fe y servicio. Amen. Abụ m osisi vine, nna m bụ onye na-elekọta ya. Onye ọbụla na-anọgide n'ime m, mụnwa nọgide n'ime ya, ọ ga-amị ọtụtụ mkpụrụ. Ọ bụrụ na unu anọgideghị n'ime m, unu agaghị amị mkpụrụ. Onye nwe anyị, nyere anyị aka ịnọgide n'ime gị mgbe niile, ka ndụ anyị were mịa mkpụrụ nke ịhụnanya, okwukwe na ọrụ ọma. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.